aka na-achị Anambra steeti Ọkammụta Chukwuma Charles Soludo kwuo na n'ọchịchị ya n'ihe kachasị echi ụla bụ imugharị Anambra steeti site na steeti ebe eji ịtụ mgbele na ịgba ịzụ ahịa wee mara banyezie na ebe nwere ụlọ ọrụ dị iche iche na-emepụta ngwaahịa jiri nka na ụzụ na-eme ihe tinyekwazịrị njem nlegharị anya. Gọvanọ Soludo kwuru nke na nzukọ obodo ya na ndị otu Manufacturers Association of Nigeria MAN mere na Harbour Industrial Layout Onitsha o wee kwuo na n'oge adịghị anya na a ga-ewepụta atụmatụ ọrụ maka iwubegasị ụlọ ọrụ dị iche iche na Anambra steeti nke a kpọrọ Anambra Industrial Policy. Onye nta aka anyị n'obu gọọmenti Valentine Mbadowa ga-akọlụ gị akụkọ n'isi. Gọvanọ Soludo onye kọwara mmepụta na mmepe dịka ihe a ga-eji gbado ụkwụ maka ebe obibi dị mma kwuru na ọ na-eme ka enwee usoro mara mma eji azụ ahịa na steeti a. Onye isi nke ndị Manufacturers Association nke Nigeria Maazị Otumba Francis Meshioye kwuru na ndị Manufacturers Association nke Nigeria bụ ndị na-akwado mmekọrịta dị n'etiti ndị na-emepụta ihe nakwa gọọmenti. O kenere Gọvanọ Soludo maka etu o si wee wube ebe dị mma nke ndị na-emepụta ihe ga-anọ wee na-alụkwa ọrụ ha. N'okwu ya, onye chairman nke Manufacturers Association of Nigeria nke Anambra, Enugu nakwa Ebonyi steeti Lady Ada Chukwudozie kwuru na ọ dị mkpa nnukwu ilegara ndị a na-emepụta ihe anya ma kwuo nsogbu ha na-enwe wee yọọ ka eweta ụsa nye ya. Lady Ada kwuru na ọ dị mkpa ka akwado ndị a na-emepụta ihe n'ebe ọ dị ukwuu. O kelekwara Gọvanọ Soludo maka nkwado mmepụta site na ihe ndị o wubegasịrị na steeti a dịka ezigbo ụzọ dị mma nakwa ọkụ latrik. Ọ gwara gọọmenti steeti a ka ha gakwa n'iru ịchụ ndị agboro dị iche iche ma na-etinyekwa ndị Manufacturers Association na-alụ. Ya bụ mmemme bụ nke kpọkọtara ndị eji okwu agba izu dị iche iche dịka onye okwupụta okwu nke House of Assembly Anambra State Right Honorable Uche Okafọ, osote ya bụ Dr. Pascal Agbodike, onye na-anọchite anya Anambra South Senatorial District na National Assembly Dọkịta Ifeanyị Ụba, onye industrialist Sir Daniel Chukwudozie nakwa eze ọdịnala na-achị Onitsha Obi Alfred Achebe na ndị ọzọ gaa. Gọvanọ Soludo mechara wee gbapee zonal liaison office nke ndị Manufacturers Association nke Nigeria ka o bido rụba ọrụ.